Hi, this is Ozioma of Ibotic Ozioma. Today, we'll be looking at 20 sentences expressing daily actions, starting with I want to in the Igbo language. So, when you want to say I want to, there are two ways to say I want to in Igbo language. The first one is choro, choro, choro. Or alternatively, you can say achorum, achorum, achorum. For the purpose of this class, we will be using both interchangeable. So let's start. Choro irahora. I want to sleep. Choro irahora. Choro ịrahụ Achọrọ m ikpe ekpere. I want to pray. Achọrọ m ikpe ekpere. Achọrọ m ikpe ekpere. Chọrọ ịṅụ mmiri. I want to drink water. Chọrọ ịṅụ mmiri. Chọrọ ịṅụ mmiri. Achọrọ m ịsa ahụ m. I want to bathe or I want to take my bath. Achọrọ m ịsa ahụ m. Achọrọ m ịsa ahụ m. Chọrọ ịnyụ mamịrị. I want to urinate. Chọrọ ịnyụ mamịrị. Chọrọ ịnyụ mamịrị. Please, I would like you to like and share this video, and also drop a comment in the comment section. You can comment GCK, which is well done in the Igbo language. So if you find this content informative, educative, helpful, please like. I would like this video to get up to 1,000 likes. Help me get 1,000 likes on this video. Share this video, drop GCK comment, and if you are yet to subscribe to this channel, please do so by hitting the subscribe button, turning on the notification bell so that you don't get to miss out on any of my videos. Now let's continue. Achọrọ m ịdakwa nri. I want to warm food. Achọrọ m ịdakwa nri. Achọrọ m ịdakwa nri. Chọrọ isi nri. I want to cook. Chọrọ isi nri. I want to cook. Chọrọ isi nri. Achọrọ m ịza ụlọ. I want to sweep. That I want to sweep the house. Achọrọ m ịza ụlọ. Achọrọ m ịza ụlọ. Chọrọ ificha ụlọ. I want to clean the house. Chọrọ ificha ụlọ. Chọrọ ificha ụlọ. Achọrọ m ịgụ egwu. I want to sing. Achọrọ m ịgụ egwu. Achọrọ m ịgụ egwu. Achọrọ m ịgụ egwu. Chọrọ ikwu okwu. I want to speak. Chọrọ ikwu okwu. Chọrọ ikwu okwu. Achọrọ m ịgba egwu. I want to dance. Achọrọ m ịgba egwu. Achọrọ m ịgba egwu. Chọrọ iti mkpu. I want to shout.
chọrọ iti mkpu. Chọrọ iti mkpu. Achọrọ m iyiri akwa. I want to wear clothes. Achọrọ m iyiri akwa. Achọrọ m iyiri akwa. M chọrọ ichi eze. I want to brush my teeth. M chọrọ ichi eze. M chọrọ ichi eze. Achọrọ m ịrụ ọrụ. I want to work. Achọrọ m ịrụ ọrụ. I want to work. Achọrọ m ịrụ ọrụ. M chọrọ ije ọrụ. I want to go to work. M chọrọ ije ọrụ. M chọrọ ije ọrụ. Achọrọ m ịhụ mmadụ. I want to see someone. Achọrọ m ịhụ mmadụ. Achọrọ m ịhụ mmadụ. M chọrọ ịnya ụgbọala. I want to drive a car. M chọrọ ịnya ụgbọala. M chọrọ ịnya ụgbọala. Achọrọ m igwu egwu. I want to play. Achọrọ m igwu egwu. Achọrọ m igwu egwu. Are there any other daily actions that I fail to express? Tell me in the comment section so I'll make a part 2 of this video. Meanwhile, if you're an intermediary Igbo learner and you love to become fluent in the Igbo language, or you're the type of person who understands the Igbo language but you can't speak, or you want to learn how to read and write the Igbo language, then you should endeavor to join our upcoming Igbo reading class where we'll be reading an Igbo novel. Check the comment section or description for more details. Please remember to like, share and comment. Thank you.